nwere one picture ntịle na this page ghọtago about that guy tili nwunye ife ka ọ mụsịrị nwa 4 days after ka ọ mụsịrị nwa. So mami ya na nwanne ya nwaanyị wee bịa ịfụ nwa mana nwunye ya esiro nri dobelufe ịghọtago ife asị na ọnya nwa na-ese asị na ọnya nwa na-ese. So this guy wee tibe nwunye ife to the point na o tiselie nọzalụ n'ụlọ ọgwụ asị na ọ nọ na machine or something, and ụfọdụ na-ekwu na the girl ejebego, which I'm not sure, no ife asị, so aleje So one guy wee bịa na my comment section wee sị na ụmụ nwaanyị will continue to taa afụfụ until I made the right thing. One girl wee sị ya kedu ife bụ the right thing? Ọ sị na ụmụ nwaanyị ga na-anụ nwoke ga na-akụ ha ife continuously until fala awụọ ụmụ nwoke ka fa zụọ nwa fa. Na ọ na-abụ nwoke malite ịzụ nwa ya nwaanyị ebula onwe ya dochie, nwoke malite ịzụ nwa ya nwaanyị ebula onwe ya dochie, ịchọ iti nwa ife ọjụ, ịchọ ịbalụ nwa mba ọjụ, ịchọ ime nna ọjụ, ịchọ ime ibi ọjụ. Wee na-asị etu ka ụfọdụ si eche echiche, ụfọdụ etu ka fa si eche echiche. Chekwa ka m gwa gị, akwa ifuru ihe a ikwu kịta eziokwu, some ladies ada ekwe ka eti nwa ha ife maka na unu agbara that connection dị very deep. That connection mother and the child nwere from birth dị very deep. Gị nwa bụ nwoke bọsị imitile nwa gị bụ after 9 months nwunye gị pali, ụfọdụ na-apata months ọkwịma. Mana this woman bụ that very day ịnyụrụ ife afọ ịnyụrụ ka ya na nwa bido wee do connected. Mana amalụ na nwa ọbụla amụrụ n'ụwa na DNA enye do na arụ mana ya. Abụ na ị mara aga ngogolet nwa ọbụla ị mụrụ hapụlụ some DNA enye na-arụ gị yọta ebe na-eje. So ịnwa bụ nwoke ga-echalụ na ọ gbasọ ndị gba ife na-afịa nwunye ha aka n'afọ, ọ gbasọ ndị gba ihe na-eji ekwu ilu nwa okwu mgbe ọ nọ n'afọ. Ịghọta na ịgbalụ data ịbụlụ nwoke na-ekwu ilu nwa okwu mgbe ọ nọ n'afọ na nwa maalụ olu gị malụ olu mana ya. Ị chọọ ịma ihe a na-ekwu ma ọ bụ asị na eziokwu bọsị nwunye gị ga-amụ nwa, gwa dọkịta ya ka ụdị etu nọlụ saịdị a nọlụ saịdị a, another person nọlụ saịdị a. Ọkwa ife unu na-abụ kwuo okwu ebe ị nọ ka ọ ga-atọ n'isi to maka ọ maala olu gị. Mana ụfọdụ ụmụ nwoke che na ọ dịrọ necessary. It's very very important. Nwa afọ anọlụ n'afọ wee malụ gị, mana ụfọdụ ụmụ nwoke na-neglect those things che na ọ dịrọ ihe a ịghara na-agwa gị. So that connection nwa na mama dị very deep. Ụmụ nwaanyị na-agba ọgụ nwa, yes, ụmụ nwaanyị na-agba ọgụ nwa, mana still ebe m ji wee kọba akụkọ wee bịa that guy idele ihe a na my comment section. Ọ bụ nnọọ ife iche ndo ife nwere ike ịgwa gị. Chee ka m gwa gị asị fada na nwa m akarịa m bụ aghụghọ, na nwa m akarịa m bụ aghụghọ, na nwunye m ekwere ka nzụ nwa m bụ aghụghọ. You're deceiving yourself. Ọkwa nwa afọ, you are deceiving yourself. Nwunye gị ekwere ka ịzụ nwa gị, nwunye gị ekwere ka ịzụ nwa gị. Ịma na ala Igbo na amụsịa nwa too na-afa nne ya ka ọ na-aza, ọkwa ịma ọ da-aza afa ma nne afa nne ya ka ọ na-aza. Ọ bụrụ na nwa afọ tosie chọọ ịpụ ezi mebi na nwunye gị zụọlụ gị onye oshi lazy person onye agbara aka nri na aka ekpe, ọ ga-apụ ide signboard mmadụ ya n'iru na nwunye m ekwere ka nzu ya wee na-ezuzu ezuzu, nwunye m ekwere ka nzu ya wee zube oshi, nwunye m ekwere ka nzu ya o wee na-asọzụ asọzụ, nwunye m ekwere ka nzu ya maka ọma mkpata nwa ego, nwunye m ekwere ka nzu ya nna anyị bie. You're deceiving yourself. Nwa gị zuo oshi kịta, nwa Okeke zuru oshi, nwa Okafọ zuru oshi, nwa bụ Okafọ zuru oshi. Nwere ka asị nwa mami ya azụrụ azụ, nwa mami ekwere ka papi azụ ya zuru oshi, na nwa m akarịa m bụ aghụghọ. Ụmụ nwoke, train your children. Train ọnụ ụmụaka unu na-enyezine nonsense excuses na nwaanyị ekwere ka ịzụ nwa gị, na nwaanyị ekwere ka iti nwa ife, na nwaanyị ekwere ka ịbalụ nwa mba. Ejiri ntị ife were azụ nwa. Ife bụ nsogbu unu bụ na unu ada enwe ndidi akpọta nwatakịrị edobie talk to that child. Mgbe ụfọdụ ife unu na-ekpe bụ kedu onye bela akwa akụlụ onye nke ọzọ gwuo, nke obele na-ebe akwa etibe nke nnekwu ife, amanna na-ajụ ajụjụ, amanna na-akpa ikpe. Ụfọdụ n'ime unu enweghị ike inye nwa gị 5 minutes ka ịgbalị ife na-eselofe. Ụfọdụ n'ime unu can't even tell the kind of child you have because na nwunye gị kwọrọ.
ụfọdụ ife nwunye gị ji agbachili na ịgba ntị nwa gị ife bụ na ị chọrọ ịma ife na-esenụ. Na ị batara ịmịa belt kụba nke isi kụba nke nnekwu, ị chọrọ ịma ife na-esenụ maka ị nwere time. Jụọ onwe gị ajụjụ ugboro n'one ka ụmụ gị segolo okwu isi iti efe down kpee ikpe na-ekpe ikpe si oke kedu ife na-esenụ, oke wee sị gị ya wee gbanyụọlụ wee bụ onye asọ wee mee nna anya wee taa anya alụ mere gọngọngọngọm. Unu ada enwe time for that. Ịbịazi iti nwa ife nwaanyị asị gị mba ga-etinye na ọ bụrụ ka o si wee mee mgbafe ọbụla ọgbachie na o kwere ka ịzụ nwa. Kedu onye aghọgburu? Gị nwa ka aghọgburu. Ụmụ nwoke nwenu time for your kids. N'ọla na jụ ụmụaka ife na-esenụ. Let me tell you, ọ bụrụ na ị na-ana na-ajụ ụmụaka ife na-esenụ, ka ị ga-ama onye nwere ọgụgụ isi, ka ị ga-ama onye na-eche ezigbo echiche, ka ị ga-ama how they think, how they process, how fast they can think, this, that. But all these things, Maria, ị na-eche mgbe olu 15 years ka gịnị akaliba. All this childhood niile, you missed it. Maka na ị nwere time ị na-anakpe ikpe. Only 20% or 10% of men nwee time ị nọla na-ekpe oke kedu ife ugo megị, ugo kedu ife oke megị, Chiamaka ọmalụgola onye nne omele. Ndị ọzọ enwere time nọ ọnụrụ aka fa na-abụọ mee gha oke ebi ebe segbula ala ọbịa belt kụba nwa. Ma mị agbatazi isi na okwere ka ọ zụ nwa. Chukwu meela gị ebele. Ka ị na-ege ife na-ekwu kịta, jụọ onwe gị ajụjụ ugboro n'one ka ị nọgolo ana as a man kpeelu ụmụ gị ikpe, malụ onye ikpe ma sị onye a na ikpe ma gị maka na imelụ nke a mee nke a mee nke a, ikpe wee ma gị maka na imelụ nke a mee nke a mee nke a. No, unu ada enwe that time. Ụmụ nwaanyị na-enwe that time. Emesịa si na nwaanyị ekwere gị azụ nwa gị. Nwa m akarịa m bụ aghụghọ na nwaanyị ekwere gị zụ nwa bụ aghụghọ. Ọ bụrụ na destiny ka ibu n'isi gị, hapụ ụmụ gị kafa n'anya iyi. Ọ bụrụ na Chukwu ga-ekpe gị ikpe na ịzụrụ ụmụ gị ọfụma, ilu gwa ha na nwunye gị ekwere, maka na nwunye gị na-achịzi gị, maka na nwunye gị na-ekwu ife na-emenụ, maka na nwunye gị na-enye gị nri. Ịbụrụzi nya abịa n'izu ụmụaka ma ga abụzina nwoke ma ga abụzina king mgbe afọ nwunye gị achịba gị. Mana abịa n'iti nwaanyị ife ma inye kọntrolu ma isi nwaanyị apụ n'ezi aza na kọl, ibulu nwoke onye ka aghọgburu. Ịdịsivuzi na onwe gị. Take care of your children, train them, have time for them, sit them down and talk to them. Ịkpọzi na ụmụ nwaanyị afa abụghị atago. Ị chọrọ iti nwa ife once or twice nwunye gị jụ maka na ikwere enwe ndidi kpee ikpe. Ọ bụrụ na o kwere gị azụ nwa a na-akọ ya eli. Ịchọọ train your child. Ịchọghị si na nwunye gị si gị maka na nwunye gị na-anụ gị, ọ bụrụ ngị nwa na-anụ ya a na-akọ ya eli. Ndị be anyị daalụ ka dị n'ụbọchị ọzọ.